My lovely followers and fans, ekelele m unu. Ụmụ Igbo niile ebe nọ m, ekelele m unu. Taa m ewere bụrụ n'Orie. Orie bụ ụbọchị ndị mmiri. Onye nọ na nke ya taa nọ bụ nnukwu mmadụ ọma na mgbidi. Osiji Mgbidi, onye ekwe la mgbidi, nwa mgbidi ji eme ọnụ. Biko mma ọlụ bi gị ka nụta anọ. Ọ bụ gị bụ Joycee worldwide. Bito gbato ụwa na-ekiri gị nke bụ ezigbote afa gị. Ọhaneze kelenu. Ezigbo afa m bụ Osiji Mgbechinyere Nwanonenyi. Ihe olu Igbo jiri mara m ọfụma bụ Joycee. Osiji Mgbidi. Osiji Mgbidi. Osiji Mgbidi olu bi gị ka Gosmadon Media ego anyị na Oru West ego anyị nọ taa nọ. Ka anyị bịa nụ from ọnụ gị maka na mma ama ọfụma na ebu ada mgbidi omenala ọdịnala na-atọ ụtọ. Onye nke buru eji omenala ọdịnala mgbidi egwuregwu. Biko gwatụ anyị asị nwa mgbidi ebu nwa mgbidi kwere ezi nke bụ ezi mgbidi a ọ na-ekwu okwu ya. Ezi mgbidi na-ekwu okwu ya bụ na ọ bụ nwa akpụrụ mgbidi ekwe ezi. Ọ bịa na-ekwe dị ezi. Ọ bụ nwa akpụrụ mgbidi nne ya na nna ya bụ onye mgbidi ma gbugbede mgbidi alụọ ya nne ya na mba. Nwata ruo ikwe ezi ọ gwa nne ya lee afọ na nsọ ya. Nne ya je gwa nna ya lekwala adanye afọ na nsọ. Akpọ ndị nwe ezi. Ọ bụ na taịm eji ekwu ya eruole agba egbe ezi. Agba egbe ezi na eke oruole Orie akpọba ulu aja ego. Ndị mmadụ abịa oru abalị anọ ya bụ eke ebu ibu ọyọ gbu akele ebe oruru Igbo enyi m ikwu na ibe esiela erila ahụ ka ahụ gaa abalị anọ ya ọnụọgụ ọ gbasara ọpụta n'ụlọ akịrịka. Ọ pụta n'ụlọ akịrịka akwọrụ ya uhie akwọrụ uhie otu uhie jee ịmụ ụkwụla mmiri. Onye mụ ụkwụla mmiri ọmụicha ụkwụla mmiri abalị anọ ya o jee huoro eke ji. O huo ji o jee zụọ ahịa ọzọ ahịa ezi. Ọzọ ahịa ezi lọtazie ọ dịla free elu ụdị dịkwara free ịmara nwoke. Ọ dị omenala mgbidi. Ịkọwachara anyị ihe niile maka na ụmụ ihe niile etorusiri. Ọ sọkwala ụmụ ihe m chọrọ ịjụ gị na mana ịkọwasịrị ya. Biko gwatụ anyị ale onye nwere nkikere ikwezila mgbidi. Ọ bụ onye ọbụla na-ekwezila mgbidi ka ọ bụ ale onye nwere ikikere ikwezila mgbidi? Onye nwere ikike ikwezila mgbidi bụ nwa mgbidi nwa afọ mgbidi nwa ọkpọrọla alị dị na mgbidi alụgodi nne ya na mba ọ ga-ekwe ezi. Ọ bụ nwa ọkpọrọla ala dibe mgbidi banyere ebe ọ dịla mgbidi bụ onye nwere ike ikwe ezi. Onye mbanye ekwedere anyị ezi. Oke, biko ịgbala anyị the process dị na ikwe ezi na ọ bụ ụbọchị eke ka ya ṅụbụ eke ọgba egbe ezi taa n'ụbụ Orie o mee ibu ọyọ then 4 days ọkpọba ali ugo ego taa bụ Orie eki ya bụ ibu ọyọ ten izụla akpụ ya na izụla anụ ya o jee mụ ego ụkwụ na mmiri ọgba uhie jee mụ ụkwụ na mmiri ọmụ ụkwụ na mmiri o were nwakpụrụ uji maa ya nzu jee guoro eke o huziere eke ọpụtazi na eke nnukwu bịa azụ ahịa ọ zụzi ahịa ọ lakpuo ọ ghọọla nwa mgbidi. Now ịma so many history so many akụkọ ọdịla Ikwe Ézì Mgbidi mana mma na ịbụ onye okenye and ịbụ onye ekwe mgbidi legend ọba na ozi. So ụmakwana ya makwana history of mgbidi. Biko gwatụ anyị the brief history of this Ikwe Ézì Mgbidi. Adịghị ebe Ikwe Ézì Mgbidi. Ihe Ikwe Ézì Mgbidi pụtara bụ o nwere nwaada mgbidi bụ nwe nne bụ nwe nna.
o nwere nwaada Mgbidi bụ nwanne bụ nwanna o ruola nwaanyị ndị ejela abịa na-abịa ọ sị na-ebe akwa na ekwebeghị ezi dibe Mgbidi amadị ka si eme lee ya alụ di ya na-eme di nwoke onye bịara ịlụ ajụ ya sị ọ bụ ndị na-ekwu asị na okwebeghị ezi dibe Mgbidi ọsọ oke ya ga-ekwe ya ezi dibe Mgbidi o kweghị ezi dibe Mgbidi ọ lụọ ya oke ọ ga-aṅụ ọlụzire oke otu a na-aka ezi mgbe ezi ji bidozie mgbe imere elu emere ala iji ekwe ezi Mgbidi mana o nwere ka ọ ga-aṅụ o mere nwa ahụ kwe ezi emere ka nwa ahụ siri jee bee akwa na mmiri o nwere kposi o jiri buruzi iwu na nwa Mgbidi ọbụla ị ga-ekwe ezi onye chere mgbe ahụ nwoke ahụ bịaghị ole ebe n'akwa na-enwedị ekwebeghị ezi bisa na-enwedị ego nwedị emeri ya na-enwedị na ya bụ ogbe o jeze na mmiri ọbana a na-eji ama ego ụkwụ were jede ebe akwa si ọbụla gị afụnanụ eze nwaanyị gị afụnanụ ya enwedị nne ya enwedị nna onye di na-abịara ya amadịkwa ya si eme mgbe ahụ ka dị onye bejere ji jụọ ndị edike ahụ ọ sị na onye nwekwebeghị ezi nwoke besị oke ya ga-ekwu ya ezi lụrụ ya lụrụ ya wee kwubie sị na onye ọbụla anyị bụ nwe bụ ogbenye ibu di akụ iji ekwe ezi dibe Mgbidi igukwa ezi dibe Mgbidi tụrụ ime akpụpụ ya ịrụọla anyị forever and ever ga-abata Mgbidi ọzọ oke ya bụ ikwe ezi bụ akwa nwa ogbe ibe na mmiri because ndị ahụ bidoro ya mgbe gboo ahụ chọrọ iji ya emewu nwa ogbenye ahụ because ha felela ọ bụrụ na ha gwuru n'onye ka okwe ezi ọ bụrụ onye gwurukwa ezi nwoke bịara ịlụ agadi abịa ndị ha ma na onye enwedị nne onwedị nna onye ka nwere ike ikwere ezi afta onye ahụ ka jisere obi si na ga-ekwe ezi okwecha ezi lụrụzie ya ọ bụrụzi iwu na Mgbidi because ọ bụ akwa nwa ogbenye berela mmiri ịkọwarara anyị ihe bụ procedure of ikwe ezi ịkọwarara anyị from beginning to the end from ịgba egbe the first gunshot to the second to the egbe ụmụ mmiri nye ala ji n'eze agbasa ụlọ akịrịka na-eke agbasa ụlọ akịrịka n'ori o ruola afọ eme ekwela mmiri nne ụmụ anyị ezighị alabazi because ịma oge anyị dịkwa obere oge ụlọ ekwe ezi ekweta ezi ọfụma Osiji na-eme oge ahụ ụlọ ekwe ezi mụnwa mere observe na ụlọ ekwe ezi nwa ahụ ụlọ ekwe ezi adịghị apụ apụ mba o nwesịrị ụmụ little angels ledres ọfụma kwado ọfụma ha gịda alabe ha ga-anọ within that period ole ga-ekwe ezi ahụ akwọbụ maka nke ọla akpọ ụmụ mmiri ụmụaka bụ ụmụ mmiri ha na-anọ 4 days ọ ya ọbadekwana n'ọkụ ebe ọ ya okwu no request ka a ga na-enye ya asị onye na-anọ n'ụlọ ezi ya na-enwe ọṅụ na ya aghọọla nwa Mgbidi oke anyị abatala na the main business of the day ịma ile ya ifo Osiji Association Mgbidi Ndị Ekwe Mgbidi anyị afụ na ebe anyị nọta n'ọbụla ụlọ onye ekpe gbasiri ike na Mgbidi agadaga nwaanyị gbasiri ike na Mgbidi biko gwatụ anyị ala ihe bụ ekwe Mgbidi ekwe Mgbidi bụ ejirimara Mgbidi omenala likewise ọzọ nwa Mgbidi ọbụla ọ bụrụkwana onye ọbụla na-echi ekwe dibe Mgbidi na-akpụ akpụ likewise mụ emere m ntamimo echiri m mmiri asị na m ga-echiri ekwe dibe Mgbidi arịara m ọrịa many good years before abịa m kweta na na-echi ebe jụọ ajụjụ a na-eje ajụjụ ekwe ọ bụ eziokwu na anyị na-awa onye ekwe asị ọbụna nwaanyị sị na ọbịa na-agwa na mụ si na mmiri pụta na nne na nna m nụ 15 good years atọ sị na nwunye ọbụla ya ji amụ na ọ ga-echi ekwe ọ ga-eme ọdịnala ọbịa ka m ji were chi ekwe dibe Mgbidi ọ kwụrụ kwụsie m ike a na-amadi aka ekwe na-awa awa onye mbe na-echi dị ekwe onye mba na-echi ekwe bụ ọ bụla alụrụ ya na Mgbidi ọwa ya o ji echi ekwe Mgbidi o chekwala ekwe Mgbidi ahụ ọ bụrụ ụzọ chụọ aja ekwe ọ chụọ ka ịbụọ ka ịtọ ka ịnọ abịa dọrịa anyanwụ ya bụ ụzọ onye na-ese o mee ya ndị ọha alibe ha mee ya Mgbidi abịazie batara ibupụ ego ekwe dibe Mgbidi echimezie ekwe o tichazie ekwe ahụ ọmụ ya akala nnọọ ọ na otu ọnwa o ji eme akala nnọọ o ji ekwukwa otu uji lebana eke Mgbidi o ji ehuo ya na ihu eke arụsị eke na-akpọ eke Mgbidi ya bụ nwada eke ka mbụ o ji ehuo ya ọbara na ya bụ ehihie ehuori ya ji ya abịazie zụọ ahịa apụtazie na jeneral ibu ahịa ahụ
bịa zụọ ahịa oruru Igbo abịa lele ala aṅụrị na-aṅụ mmanya na-eju blet na ọ bụrụ nwa okiri a bụrụ na otigia onye ebe ure ọmụbụ Osiji onye dị mkpọ ure ọmụbụ Osiji Ogbuefi Mgbechinyere Nwanonenyi amakenye gabala Ikwe Mgbidi ahụ gaba gachapa ije na agara n'ihu eke arụsị eke ahụ ga-ejere gụọrịa gị agbara aha na yes na anyị bụ nwa akpọrọ nwaanyị na Mgbidi chi echichi Mgbidi ji kpara nwa gabi agachazie ọpụtazie na kalopin ya ala atọ ọjị na-aṅụ mmanya na-eju blet anaghị werukwa nwanne ya nwaanyị bụkwara opi bụ ya n'aka ewere ya gawakwa gacha alokpute ebe ha anụzie n'ụlọ eleridi iri n'ahịa ọ bụla ọjị na mmanya ka na-abatazie n'ụlọ akpọzie okeshọn fati ndị eri na-eri ụtara ji ala suri ọbụla na-eri ụtara ji na-asị na-aṅụ mmanya na-eri ememe ya mechazie ọgba ahụ ekwe ogbu egwu mgbara ma ahụ ekwe ọchịbazie nju aka ya ọbịa bụ omenala dibe ọhaneze ndị na-eso Gosmado Media ego West ego nchekwa ka nchetakwara nọ na ebe anyị nọ taa bụ na ụmụọkpara Mgbidi nke nọ na etiti Mgbidi Autonomous Community ebe anyị nọkwa taa bụ na nke Osiji Mgbechinyere Nwanonenyi Joy onye o jiri Joycee Hotels mara ọ nnukwu nwaanyị dị na Mgbidi ọ kọwalara anyị omenala na ọdịnala dị na Mgbidi ọ kọwalara anyị nke bụ Ikwe Ézì na Mgbidi ka o si ekwe ezi ka o si eme ya ka o si eme ya n'oge nwatakịrị ga-etoru Ikwe Ézì kọwakwanụrụ anyị ihe bụ ekwe Mgbidi ala ka o si eshi ekwe na Mgbidi biko Osiji Ken I take him to my next question mana ị ga-emere m ya brief biko mgbatụ anyị the history of Ekwe Mgbidi ala ka Ekwe Mgbidi siri bido na Mgbidi mgbe Ekwe Mgbidi si bido na Mgbidi ndị ọbụla ndị egide si baa ya la mgbe Mgbidi malitere ichi ekwe na-eme omenala ekwe na o nwere nga ha jere emume la ụmụ mba ofesi ugwuta nwa ndị okenye were jee fụ nga na-eme nwoke echie nwaanyị echie ha sị mba anyị ya tụrụ ha ọma asọbụ omenala la Mgbidi ha ga na-eme ụdịrị ihe ịghọla alọta di ya echi ya ọzọ chie nwunye ya ekwe ịghọla ele-eme ejekwara ime anyị odezi ahụ di gị chi ọzọ ị ga-echi nwunye ya ekwe nwunye gị chigwede ekwe di gị ji echi ọzọ ịghọla ọ bụ ihe afụ ndị ọbụla ndị egide si eme ya na ọ bụ ihe tụrụ ha ọma onye a ji na-eme ya na Mgbidi ọ na-agakwanụ ha biko asị onye na-eme omenala emeta omenala ike makwanụ usoro na ọtụtụ dị na omenala Ekwe Mgbidi osila mmiri osila ali osila anyanwụ osila ikuku ala ebe o siri bịa Ekwe Mgbidi sila mmiri that means Ekwe Mgbidi bụ ọbana ezema ya bụ nwaanyị ekwe nwaanyị iji ekwe nwaanyị ji ọjị wuru ụlọ nwaanyị isi aja ka aja now nke na ga-take him to my second to my last question na ndị ekwe na-anọ na Mgbidi ọ bụ ha bụ ndị na-elekọta omenala ha ọsọ na ndị na-elekọta omenala na ọdịnala dị na Mgbidi yes ihe ndị ekwe ji elekọta bụ na ọ nwere mgbe mmiri anyị lara eweziwe oruli Igbo zibe kpọwa ndị Osiji ha bịa lekwala mmiri ha alaala n'ihi na abụ ndị mere ka mmiri nọrọ ndị nze alatidiri anyị anya ọ bụ ndị Osiji ma kwesị megide ọbana nwaanyị alụpụte ekwe ya na-agakwa n'ihu likewise ka a gara last year 27 28 29 mgbe ọ sịrị ndị Osiji niile bịa nye oke ya nwata nwaanyị a ga-emuvukwa njem ndị mgbe anyị eji eso na ndị spika eso na ndị gara ahịa uche sekretarị Nwokerekwe sekretarị anyị Nwokerekwe n'ime a anyị were gaa o report like taa bụ ọrịa onye fia taa like taa elefia anyị were zuo egwu zuo ji zuo ihe ọnụ na-eri mmanya zie ndị kọshọ ha bịanyere anyị aka rụchasịa ihe esikwa mmadụ na ole ka ole ndị ọdịnala bụ kọshọ Mgbidi abịa rụchasịa egbuche egwu tie nta ka Favour onye na-efe mgbada mkpọ bịakwara bịa kelee anyị gwa anyị nkwa na emekwa ọzọ ya ga-akpọrọ ya gbamgbam nye anyị ihe anyị na-eri kelekwa anyị anyị jisi ike na ọ bụ omenala ka ọ bụ
ekwe dibe Mgbidi si na mmiri bịa ka ka ejikwu ya nwaanyị George wuru ụlọ ọba na nwaanyị ịkọwara m ihe chere nọ maka mụ akwụkwọ ego ma la afụkpa nọ oge nọ na ihe n'ikwu ihe na ndị ya wee of it oge mmiri chọrọ ịla nnọ ejekpa chụkwa jade na mmiri mekpa mmiri ọbụla nọ ekpa maka la ụba na-abụ nwaanyị gold and silver ọ bụ ndị mba bụ ihe ma ihe ọbụla na-eme ndị Mgbidi ba ya macha nwedi ha akwa chọọchị ọ bụ ije na mba onye mba bịa kọwara gị about ụba na ịmara emegodiri ebe nyegodiri la ọmụma onye na-alịkwu okwu ọbụla na even self mụnwa self nwọdị ego this man nwere more than as in nwọdị ya 10 kobo ego this man nwere mana ọkọcha story of ụbana ọ bụ ha nwama biko this one ị ga ka anyị kọtụzie ya na finally ali onye bụ memba Ndị Ekwe Mgbidi mmadụ niile mmadụ na ọ nwere ike nọkọta teta ụra sili ya bụ onye Ekwe Mgbidi onye bụ memba Ndị Ekwe kpanye jụrụ m ndị bụ ndị memba Ndị Ekwe Mgbidi oriri nwa gburu ka ọ bụ dị kpọba ha fazin ali ihe mmadụ ga-eme ka ọ bụrụ memba onye bụ memba anyị bụ lapụ ha na ndu nye bụ Ichie Ekwe anyị ịghọla ọ bụrụ ọ wara anyị n'afa ije jụọ ebe dibe asị yes na ọ bụ nye bụ nye wara anyị Ichimekwe akwụcha ịghọla memba anyị Ichiche Ekwe nwe akala nnọọ bụ si chụọ onye Ekwe anyị bụ isimenye na-echi nwe iche akala nnọọ jee huo oji bịa zụọ ahịa ya bụ ịmara n'aka nzu bụrụ nwa Ekwe bụrụkwanụ nwa akpụrụ Mgbidi bụrụ nwa Ekwe ịbụkọta onye mba ma ọ kpụrụ gị alụrụla Mgbidi ị ga-echi Ekwe oke ọhaneze anyị anụchana ihe niile from Osiji nwaanyị gbasiri ike nọ na Mgbidi Osiji Mgbechinyere Nwanonenyi Joy onye ka o jiri Joycee mara ọ kọwalara anyị omenala na ọdịnala dị na Mgbidi. I will appreciate your sharing of this video. Comment or any question to ask. You are free to ask your question. The reason why I brought this segment with Igbo language is because this is traditional culture and it will be well understood by speaking the Igbo language. But I will transcript whatever we have said here through writing so that you will understand. Thank you very much. Ọbụkwa nọ na nwanne na nwoke Gosmadon Media Ego Eye, Uri West Ego Eye. Sekatano bụ orie ndị mmiri mara anyị na mma. Si agaziri nwoke gaziri nwaanyị. Si udo Chukwu share.